Onye nwụrụ anyị chere nwa ya nwụrụ anwụ. Ọ ga-esi n'ụlọ. Mmadụ nwoke n'ụlọ nwaanyị. Kwere na chere ihe ọjọọ. Onye chere ya. Orie, afọ, nkwọ, eke. Orie ga na-ete anyị, afọ ga na-apụtara anyị, nkwọ ga na-apụtara anyị, eke ga na-eketara anyị. Mmiri kọ. Asị ihe ọjọọ. Ọnwụ ike. Agaghị m aga m azụ n'afọ ise. Ọjọọ, moshi n'ama, moshi n'iyi, moshi n'elu, moshi n'ala, moshi n'okpuru ala, moshi na mmiri. Otu achịkwa ya. Otu aka ọ ga-adị. Akọsibe ya. Mm.